Ekwulekwu TV, onye na-akpọ? Ọcha, ụtụtụ ọma. Ha! Enyi m nwaanyị, ụtụtụ ọma o? Ọcha ka ọmaka, biko ọnwa ajụjụ m si ka m jụọ gị. Kedu ife ị na-eche? Jụọ m nne m o? Kedu ife kpatara na nwa Medi mụ na ya bi isi ya ka ọ na-abe ha ọjụ mgbe ọbụla m si ya gaa ka o jee nọnyere ndị be ha ka ọ nwekwa ezumike ọjụ? Kedu ife kpatara ya? Hei! Ndị ụwa! Hei! Nwaanyị ibe m, emukwa anya. Nwaanyị ibe m, emukwa m anya. Kedu ife ọ? Ịmụ anya wee gba nkịtị, chi wee na-achọ ijinarị gị n'etiti ife na-abụ. Chi ojiji kwazi? Kedu nke bụ chi ojiji? Ngwa ka m jụọ gị, elu Krismas ọ na-ekwe anabe ha? Mba. Ọ na-eso gị na di gị na-abịa di gị ọkwa ya? Ee. Elu Ista, ofufe ahụ ọkwa ya? Ee. Enwekwu public holidays ọnụ ya ọkwa ya? Ee ya. Even enwekwu ụka nne ibe inye ife ya bujere nne ya ọjụ na ya jere mgbe kedu ka isi wee malụzi? Hei! Ndị ụwa! Ọka nne ọga si atọ. Kedu nke bụzikwa nne ọga? Hei! Ọ na-ịmarọ na nwa Medi bịara okuku nwa wee jụụ na o nwetago enyi nwoke n'ebe ọ nọ. Ọcha ka ọmaka, o nwere ọnụ nwoke ọzọ anyị na ya bi n'ụlọ. Sọsọ mụ na di m na nwa Medi m bi. Anyị enwere nwoke ọzọ n'ụlọ. Hei! Ndị ụwa! A sị m na ife okenye na ana wee fụ na nwatakịrị ligoro n'elu osisi na ọ ya fụrụ ya. Nwaanyị ibe m mụrụ anya. Ọcha, chele, ị na-achọ ịgwa m na di m na nwa Medi m na unu afụkwanụ m okolu? Nwaanyị ibe m, a sị m gị mụrụ anya, ịrapụ anya nsị gị mụrụ, chọrọ ife ya sị na masị gị. Unu afụrụ na onye ekotere ọgọdọ ekotere ya. Ndị ụwa! Mmadụ mụrụ anya, ọ rapụ anya nsị ya mụrụ, chọrọ ife ya sị na masị ya. Ndị ụwa! Ndị ụwa! Hey!